All right, I greet you all, my lovely fans and friends. Please get on to. If I'm getting special message to Ndi Awka, for all this while, I may follow this Igwe puzzle. Name Awka. Don't Ndi Awka. Unu eji wori ihe gbasara ndọrọndọrọ Igwe wee mebie bụ unu. Otu e ka o si abata. Ụdị ife emegoro ọtụtụ mba, o mesịa o bute nsogbu. Na be nna nna ụkpọ, o mere n'ụkpọ. Luo tata, anyị ka nọ n'ime. Anyị ji maka ndọrọndọrọ Igwe wee dọwuo jee obi alakụsị of Lagos. Jee obi nwụọ naanị iyi. Ka jee obi nwụruo tata. Anyị afụbeghị jee obi ọzọ. Mgbe anwa, jee obi na-akwụ ụgwọ akwụkwọ ụmụaka. Ọ na-arụ university, ọ na-etile anya ọkụ, ọ na-alụ ụzọ, lụọ bus stop, mana luo tata ọ nwụrụ. Anyị afụbeghị ụdị mmadụ ahụ ọzọ. Ọ bụrụ ihe dị n'ezu Igwe. Let me come in. After right up this morning, I dropụrụ wee na-akọwa ihe mere na-eji wee wepụ Gibson Nwosu na 2017. Nwere go through it very well. Ka ife na-afọ politics. Achọ ha na-ịghasa obodo. Politics abata. Ndị ụka na-ekwu, ndị ọdịnala na-ekwu, ndị alụmana na-ekwu, nchere ha na-ekwu eziokwu ma ọlụfa ka a ghasa obodo anwa amụ onye ọbụla amụ. Asị na akwụkwọ anwa na Gibson Nwosu na-eme ihe ụka, ihe ndị Katọlik, ebe ọ bụ Igwe na-achị Awka. Na achọghị na ọnya mere eji wee wepụ ya. Gedonte. From there now, Soludo wee bịa, welu ha panel. Ndị ga-abịa ineneni ka amalụ na ife afọ ekwuru ọ bụ ezie na ọ bụ asị. E wee sị na ndị ahụrụ na onye bụ the caretaker bụ night n'ụlọ ụka politics. Onye so enu bụ onye ụka, onye nke atọ bụrụ ndị ụka. Na onye mere ha ji wee bịazie wee sị na a ga-enye Gibson Nwosu asambodo as Igwe. Mana ndị Awka ekweghị because na-asị na Gibson na-eme ihe ndị ụka. Nwere jụọ, o nwere ebe ọ dị na constitution na onye na-eme ihe ụka ama nshi obodo ka ọ bụ na o rughị isi obodo? I know why I ask this question. Nke abụọ, o nwere ebe ọ dị constitution na onye ọgọ mmụọ bụ onye ọdịnala ama nshi obodo ndị ụka bi n'ime? Politics ka eji aghasa ndị mmadụ isi. Na mkpọ na bụ unu ndị Awka maka ọnụ onwe unu ọnụ wesisienu ndị aghụghọ n'ime unu. Ihe a na-alụ, some people jekwu Gibson Nwosu ha si ejebe n'udo dị ịkalịrị egwu. The same people apụọ n'azụ jekwu ọsị ndị Igwe si ya ifuru Gibson Nwosu nwanne mee arụ onwe ihe ọ bụ. Unu a na-egbusi onwe unu, afọ unu a na-apụta, ndị ilo a na-amụ amụ. In this life, ịma na ndị ilo na-eji problem nọ n'obodo were eli nri. Yes, obodo jụọ oyi nwe udo, ndị arụrụ mmadụ anaghị eriwuzi nri, mana enwe ha na fracas onye ọbụla elibe nri. Na ife a na-akọ na ekpesịrị abịa n'Awka kingdom, o nwere ndị igbe ruru, nwee ndị eze ruru, nwee ka esi eme n'obodo ọbụla. Ndị ahụ o ruru ha chịrị ọchịchị fa. Let's forget all these politics. Ụka asịkwa, ọdịnala asịkwa, ife a bụ nghasa na-abata. Next time na ị ga-afụ na abụ ndị ụka egrupu onwe ha sị na akpọrọ ha asị ka ha chụwa ndị ọdịnala. Mgbe ịfụ ndị ọdịnala ha egrupu onwe ha na-akpọrọ ha asị ka ha chụwa ndị ụka. From there now, ndọgbu abatago, ndọkasị abatago. Obodo a na-emezi nṅomi abụrụ obodo a na-amụ amụ. Obele ife na-emebi obodo. Ndị bụ ndị ọnụ ruru n'okwu na Awka kwesịrị ịnọkọta ọnụ
mara ihe ha ga-eme abana wee sụọ abana nne failing to do so ọ ga-emesịa ịfa nkwulu eme gaa na jụọ ese na mba ndị ọzọ mere ihe igwe adọha na ndọrọ ndọrọ igwe n'obodo obodo ahụ aghasakwana obodo ahụ manwezi peace luo mgbe ọ gwụrụ all these things na-eme n'Awka ọtọghọzi m ọchị because na politics adịghị involved. Let us be wise. Akwụkwọ ọnịcha enwekwara akwụkwọ not just 5 years ago ka a nwere akwụkwọ obodo kwu na mahazi enwe akwụkwọ ka a na-achịrị aga n'ihu ọmụwe eze ọka n'ime gbakọrọ ọka chie ebe eze mmadụ ikwu ahụ aghara na n'ime ndị igwe okwu nke igwe nnọrọ kwuru very very emotional. Out of them, the whole Nigeria, western part of Nigeria, northern part of Nigeria, we will let you pass this. After the morning of Ife, they were a special guest house. Before now, morning of Ife, I know local government chairman of Pasilmono. Mwebon, you only wake up at the minus 5%. I am with the year. Munanya, you have 3 years. Isu chamu. Boma bono adibule bando nanya ogu me mali na zoyi mbali de go buy na pounds buy na dollar buy na naira pe ko do we mali no the volume of 5% ana re nyen digwe obi ofaka opita bidolie obo na ko bi aba kono bido opita e je politics in the house maawo enyu ndigwe da na ye ga 175,000 God forbid odi ma arabia. I greet you all my lovely fans and friends. Ọkwụna anụ gị ife abụ ife okwu mbụ ụzụ ọka ọ sịrị ndị Igwe ọzọ gidigbam yes ọ sị gị na nọ ndị ọka shili Igwe so na anaghị esi ngọ na ya manji maka 150,000 naira na-akwụ ndị Igwe gbozie onwe na na-anya ndị Awka ụnụ afọ ka o si were ụdị ife anaghị akọ ebe ọ na-adị like for example every of my video ana m eji ya akụzi obi ọbụla Igwe na-adị ka Igwe na-adị ama na ya nwa na-abụ ụzọ Awka the third which means na ogo ndị mbụ bulienu ibe na Nnewi tata Kenneth Orizu nna ya ebulie nna ebu enya olukwu ya now so na politics bụ ife unu ga-ewepụ na be unu yes because na politics ka a na-eji emebi obodo ebe ọ bụla ife na-adị ife ga na-adị ife a bụ ife okwu mbụ ụzụ Awka